ịma na o nwere dị iche n'igwe na eze. Okay. O nwere ebe eze dị. Okay. O nwere obodo na-enwe eze. Okay. Nke a dị ọkpụtọrọ ọkpụ. Nwesizie ndị pụtasịzi ndị ọgbara ọfụ a na-enwesizi igwe like autonomous a. Ka bụ ijide ego. O nwere na mpaghara anyị na-agbagote ọka anụ isi Ọnịcha na-agbagote ọka, o nwere onye nke goro igwe ego. Ọ ijide ego a na-ego satifiketi ego. Ha fụziri ya na onye ga-abụ igwe ga-abụ onye ji ego. Mana onye ahụ kwesịrị ịbụ ya na nwere ike onwe ha ego, onye nke ahụ nwe ego ewere ya. O werezie ya ọ bazie n'aka a na-emezie ihe ndị ji ego onye butere ike. Onwezi onye bịa anụ abịaba na nke gị na-ewere nwere ike bụrụ 21 years na-abụ bụrụ onye ntọrọaji ya na ọ ji efu igwe ọ bịa o bụghị igwe were envelope o nwere ike tiri ya dịka ebe 10 million ma 5 million si igwe na ya ji agbara ya Krismas na ya bụ onye dị na igwe bie ya aka n'azụ gọrịa ọfọ narị anọ mbịa gwa ya mmezi ka ya na-akpa ọ dịbazi Easter before Easter kpọọ ya sị ya na ya chọrọ ichi ya echichi. Ịghọtago echichi ahụ echi ọ makwana onye ahụ ya adrọpụkwa at least 5 million. Ịghọtago so ịbịazie chie ego echichi o nwere ike ochie ego omela ọra. Ịghọtago ma ọgaranya obi ya dị ọcha echie ego echichi ahụ ma ọma mmadụ n'igbugo maka na onye na-enye ndị mmadụ ọgwụ na-egbu onye ahụ. Ụfọdụ bụ ndị nọ na head bridge ebe a na-akụchikọ bụ paracetamol arụ n'okpoko were na-agbazu ị na-aṅụ ya ndị mmadụ na-etipịa everyday ị na-eburu ego. Igwe achọghị ịmụ ihe ị na-eme ihe ọma bụ na onye a ji ego. Ọ bụ na ha na-eme ya ọkwa na-agba ọgwụ ọkụ ebe a steeti ọkwa na-abịa esizi ya arụrụ a na ka nkụ ma ndị na-akụchi mmanya na-enwere isi na ọdụ were ndụ ndị mmadụ na-agba gambling. Igwe achị cheki mara ụdị mmadụ ịbụ. Ụfọdụ gburu mmadụ n'obodo oyibo wee nata ebe na South anyị nọ anyị ma isi dara ada dị ya ka e wee jide ego ịgbanata ebe a echi ego echichi maka na iji ego. Mana eche na ọzọ a na-echi bifo ihe echi gị ọzọ a ga-enenenụ gị ọfụma ọkwa ya akaghị mma niile n'ihi eji ile gị a wee kwuo nke ọbara emesa na ịbụrụ nze ekpube gị okpu ọkụ. Today ọ ndị a na-atụzi asị ngwụba to God nwuchiche enu na ọnụ eji asa efere alụme egwudo efere nwaanyị ajadu. So ihe dị n'igwe nwanne m igwe anyị ma kịta na nke dị mbụ abụrụzi ofu. Igwe kịta is very corrupt.